the coming 2 weeks sit at home is non-negotiable. And in case, for those who have collected money and started flying fake letter from Mazi Nnamdi Kanu. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Mazi Simon Ekpa asaala barista Aloy Ejimakor okwu n'ihe gbasara ozi edemede ahụ nke ya bụ barista si na Mazi Nnamdi Kanu nyere ya ka ya zigara Mazi Ekpa. O mere nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara n'ọba ozi efere mba ụwa ya ụnyaahụ bụ Satọde mkpụrụ ụbọchị 29 nke ọnwa Julaị n'afọ 2023 bụ Satọde 29 Julaị 2023. Dị ka o siri kwuo, a sị na onweghị ihe ọbụla ga-akwụsịnwu ya bụ ọnọdụ ịnọ n'ụlọ wee ruo izu ụka abụọ nke ha na-akwado ime na-abụghị ma tọpụrụ Mazi Nnamdi Kanu. Ọ gakwara n'iru wee sị na ya bụ ozi bụ maka ndị garala wee nara ego wee bido ịgbasa ozi edemede ụgha n'aha Mazi Nnamdi Kanu, na ihe ọ chọrọ ime ka ha mara bụ na ọ dị ụzọ ihe ise bụ nke ha ga-eji ya bụ ọnọdụ ịnọ n'ụlọ izu ụka abụọ wee mepụta. Nke mbụ bụ na ọ sị na gọọmenti etiti Naịjirịa ga-atọpụrịrị Mazi Nnamdi Kanu ka ọ lawa, na nke abụọ wee bụrụ iji wee kwado mmụọ na echiche ndị Biafra ka ha mara na ya bụ oge akara ka eruola nso. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị ma kpudobe nso ka anyị nyonye ike n'anya na ya bụ ihe onyonyo ebe Mazi Ekpa kwuru ya bụ okwu. Ka m bịakwanụ. Good afternoon, fellow Biafrans all over the world. This is the 29th day of July 2023. I want to use this opportunity to make it very clear that the coming 2 weeks sit at home is non-negotiable. And in case, for those who have collected money and started flying fake letter from Mazi Nnamdi Kanu, I want to make it very clear to them as well that the sit at home we have embarked on, and we are going to embark on in the nearest future, have 5-point agenda. One is for the demand for immediate release of Mazi Nnamdi Kanu from DSS dungeon. 2 is in preparation for the Biafra self-referendum. We want to prepare the mind of Biafra people to prepare themselves for the self-referendum of Biafra, which is coming very soon. And to that effect, we are going to have the Biafra self-referendum first ever convention 2023 in Finland in October. 3, to make sure that we further notify the world about the readiness of the Biafra people to take their own freedom and their future into their own hand. So by sitting at home, you create the awareness. By sitting at home, you crash the economy of Nigeria. By sitting at home is one of the sitting at home is one of the powerful weapons that have been used for the time immemorial. And we have come to adopt the sit at home and many other civil disobedience that will follow. If they are not going to release Mazi Nnamdi Kanu after these 2 weeks, more of this civil disobedience is on the way. 4, to demonstrate that the Biafra Republic government in exile is in charge and continue to enjoy 99% of the loyalty of the Biafra people in Biafra land. Just like what the Senate president said the other day, even though he misrepresented me, he called me the real governor of the Southeast. I am not the real governor of the Southeast. I am the Prime Minister of the Biafra Republic. 5, to invalidate the legitimacy of those who parade themselves as the elected officials, those people speaking nonsense at the National Assembly, to invalidate them, invalidate their legitimacy. This is at home is what we are using to prove to the world that Biafra people are ready to leave Nigeria. They're ready to exit Nigeria for better future. So my Biafra people, do not listen to anybody telling you about sit at home is going to enter check-up
from Monday, 31st day of July 2023. The sit-at-home will enter checkup. Thank you. Share this video. Let every Biafran understand that we are not stepping back an inch until Mazi Nnamdi Kanu is freed. Thank you. May God bless you. Akwikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'otu esi eme ya. Deere ebumnuche gị etisi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu ya esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m follow ma atọ ọkụ ma Igbo ndị nwa m, Igbo mụrụ nze mụ ọzọ. Ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.